ndị be anyị a na-achị na ihe mekwe ike mere akpa onye ike tata ekemangwe na-eme odo anyị bụ ndị na-akwado omenala na-achị na omenala adịghị echi echi na-ekwukwa ọzọ na omenala abụghị ihe arụsị anyị adịghị eme ihe arụsị anyị bịara ekemangwe tata anyị ejeghị obi igwe ji ebe okenye anyị nọ taa bụ onye na-achịkwa ekemangwe niile biko nna ekwubigo ndị ewalụ ewa mbụ Chief Silvanus Ono Dike gburugburu biko ndị odoro nwa na-eme ndị mgbe ebidoro odoro mee odo na ekemangwe ma ọ na ugbo niile gburugburu afụtakwa m nru odo mgbe ehu odo bụ ọ bụ ndị nna nna anyị mewere ka ndị emeri ị na-akọta anyị bụ ịma mgbe odo bidoro dịka gọkọrọ anyị ọhụụ ma ọ kpere ekpere dịka onye na-achịkwa ekemangwe ịma na odo ejewe afụta ịma na unu nwere ndị ekpo egwu o nwere ikpe nke igwe ike ịkwa anyị ma ọwụ ma ọ bụ igwe anyị na ndị ka abịa kama tara ikiri odo na o nwere ike emeghe maka ndị ekpo egwu dị maka nwe aka na ịka a na-agagharị o nwere ike nye ya nchekwa ndị ga-abịa kama tata ime odo aga m enye ndị ga-abịa be anyị nchekwa n'ihi na omenala abụrụ arụ ọ bụgodị n'obodo ndị ụka enwere omenala kpatara ọ na-abụ fada na-akpọ mmadụ n'ọgbamakwụkwọ ọchị onye ma ihe mere na ama mgbe akwa anyị akwụkwọ ọ bụ omenala mana ndị be anyị bụ ekwute okwu omenala ọ dịka ọ bụ ịga arụsị ọ bụrụ ya mana ana m ekwe ndị niile ga-abịa obodo m na-achị aka ma tata na ọka amaka ukwu onye ọbụla ji bịa ọ ga-eji ewe na ọ dị mma Silvanus Ono na-achị aka ma ị na-agwa anyị na omenala abụghị ihe arụsị ọ dị mma ndị na-akwado omenala bụ anyị ndị be anyị mana a sịrị ihe kwuru ihe akwụdobe ị na-anya tata ọta ka ọ ga-adị mee etiti ama ngwongwo omenala abụghị arụsị n'ebe ihe anya adị egbo mara anya dị oge adị egbo mara oge adị egbo oge adị egbo nwaanyị lekwa ehi ihe a ga-eji ewe n'oge omenala abụghị arụsị nke ahụ dị ndị ama eke ome ngwa ngwa biko ndị be anyị akwụkwọ abịa mbọ dara ije nwa ọ dịkwa ka akpọtara anyị iji anyị bịa ọ dị onye kere gị biko were ọ na-egwazi anyị onye bụ biko chifọ dara ije gwa biko anyị bụ ndị a dijital anyị bụ ndị fon ntụtụta n'omenala anyị gara ahụ maka onye na ngwuo niile gburugburu odo ngwuo bụ anyị na-eme taa anyị dịrị obe eti ọ ga-eje biko gwa anyị okwu maka odo ahụ ka ị mara ụwa ka ọ ma adịghị mma isobe n'ime odo o ji dịm n'obodo ata ya bụ ụbọchị anyị na-eme omenala anyị enyi nwamba dike a na-eme once in 2 years ọ bụ nnukwu mmemme
bụrụ mgbagbo ọnya na ọnya n'chọrọ ọnya anya bịaba enye ụbọchị akụkụ eme ịchọrọ ọnya gị jee ebe nke ya ntanụ anyị na-eme ndị ọnya m ka nwa abịa ọya na ya na-abịa ya bụ nnukwu mmemme ndị etiti amangwu igbo na-ahụghị odo ya wuru odo nnukwu odo onye nwe Mbadike kụnwa afụta bụ ọnwụ ọha na eze abịa kwugide bụrụ n'anya ọnwa abụghị na-achịrị so ana m ekele gị o nwere ofu ihe na-abịagoju anyị anya o nwere ndị chi na omenala bụrụ ya arụsị na nghọta nke gị na onwe omenala abụghị ya arụsị na nghọta nke m nwere omenala abụrụ ya arụsị na tata anyị gburu efi odo ọbụla ụmụnna m ụmụ etiti na-eme odo ọbụla etiti ga-eme ụmụ obodo egburiri efi and ọhịa nna nna anyị bidoro anyị nwajisi ike ebe ahụ maka metenu ma ruo tata anyị ka na-egbu ya bụ efi so omenala abụghị eju ihe onye ewejikwara eju ihe bịaba na omenala onye na chenye ọ bụ ihe anyị nwere duọrụ ma nwoke duọrụ ma nwaanyị ego nsi wee kọwara gị na tata nke nnukwu ọnụmachi ọnya na ọnya mmadụ na n'ihu nwa na-enye na-ahụkọrịta ndị ọnya m ka abịata na ube m abịa enwe aṅarị ekiri ya bụ onye nwa Mbadike ọzọ odo onye nwa Mbadike abịachakwa ata okwe ka eme ọkụrụ ịtọ ka eme ama okwe ka eme anyị ejekwa ebe ya ejekirie nye ihe so ana m ekele gị anya bụ efu o nwere efu ị na-echi aja onyonyo anyị ihe ahụ mgbe a na-ebia bụ efu anyị ọ na-ahụfụta ọbara ndị iri na ụmụ ego adịbago efu were mma befu efu anyị bịara ụwa maka adịghị abụọ anyị darocha ọdaja na-ekene ego n'omenala ka anyị dechiekwa ndị jeje n'uke onye anyị na-akọrọ ọrụ maka ya bụ oge anyị ga-ahụ ya anyị ga-anelizbe bụ oge anyị aga adọrabeghị makpa nọkwa ihe anyị bụ ihe mere ọdaja ekene ego mmerụ ahụ dị ebe a tata mba ọhịa aṅụrị afọ mba ma ndị a na-eze ọdara ijewa na fongo tanki ezigbo mmadụ ezigbo mmadụ etiti ama kwangwo akwa ebe anyị nọ ọgịnị odo enyi Mbadike egwu odo enyi na-apụta enyi
anyị na-achọ dị eje biko na anyị adịchi erie anyị anawa anyị na-ekene gị maka anyị bịa ka na mba igbuturu efu doru ngwu anyị na-abụkọta n'efu ọdụ eje biko anyị na-ekene gị kenekwe ndị bịa dube gị ka a mara bịa kene ehe gị ọrụ hawa jana biko eze Enugu ọ ga-adị gị na mma ekpere na ekpe n'isi ndị bịara nne odo tata bụ na ọ ga-adịrị ha ncha niile na mma ihe ọma mere tata ga-eme na be n'ofu n'ofu n'aha Jizọs maka na odo anyị na-emezi kịta bụ odo aṅụrị ihe aṅụrị maka na ịbịa n'odo tata ọ dị ka ụmụ nwaanyị na-akakụzi ụmụ nwoke bịara nkiri odo so ọ na-enye anyị nnukwu aṅụrị pụrụ iche onye ọbụla na-asụguzi eme odo nwa na-ekwu okwu maka na ewepụgo nke ọjọọ dị n'ime ya ndị nna nna anyị ji wee na-emebu odo ahụ bifọ maka na ị na-anya oge enyi nwa mmadụ igefụta n'ọgbọ o nwere ajọ ọkụkọ dị ya n'ahụ o nwere ọbara dị ya n'ahụ otu o si wee nata ka o si wee wepụta so ọ na-enye anyị joy ekpere na ekpere ndị na-ebe tata bụ na okwu ha ji bịa ha ga-eji ewe na n'aha Jizọs amen ọ dị ajọ dị mma anyị na-ekenekwe gị anyị bụ ndị a dijitalụ bịara ebe a maka anyị bụ ndị chikwado na anyị ga na-ahụ maka omenala ekelere gị oge gara aga iburu efudo oru ngwuo bịakwa tata ị na-echi anya azụ ị ga-agwa na onyonyo anyị na ahụrụ mgbe ahụrụ efubeghị chi biko ebitepeta bụ ego efu ya ga-achịkwa erighị ya ga-arịghị na mma mma ndị bịa beghị niile ụna na ụna nye ekwere aka ndị ngwuo ka na-emeghị odo ka ha mekwe kwadokwa ihe ekelere bụ ọchị o amen